Kedu ebe ị ga-enweta onwe gị? Ihe niile ị ga na-eme na ndụ bụrụ maka gịnị? Alaeze ahụ nke anyị na-atụ anya, ebe obibi ahụ dị ebe ebe. Ọ bụ ihe a kwesịrị ịdị na-eme gịnị? Ịdị na motivate anyị ọ bụla ị na-ebi ndụ gị n'ụbọchị. Kedu ihe ọsị kedu gịnị wee bie na ndụ ebe ebe ọ bụla ị na-emezi gị tupu gị n'ụzọ ahụ inweta ya bụ alaeze ahụ ị na-anya na ndụ gị n'ụbọchị taata. Jụọ onwe gị ajụjụ dịka anyị na-agbanyere mama ugwu ikpeazụ. Nke ikpeazụ, anyị ka ọ na-esi ahụ ịdị na-erute mama anyị ekpere, ịdị na-ekpere ekpere. Ọ ga-abụ onwe ụzọ ọbụla o si wee mejọ Chineke, Chineke nwee ike imeri ya ebere wee gbaghara ya. Maka nke anyị ji bụrụ mmadụ, eziokwu na ọgwụ ya na-eme, mana ọ bụ ike onwe ebe anyị na-emetecha ya oge ụfọdụ. Ọmụmụzi ike imere obi ebere kịta ọ bụzi anyị nwabụ ndị dị ndụ ka ọ dịara. Ka anyị gbaa mbọ fụ na anyị na-eloti ya n'ekpere dịka ezinụlọ, dịka ndị enyi, dịka ụmụnne. Oge ọbụla ị na-ekpe ekpere, ị na-eloti ya n'ekpere, na-arịọ Chineke ebere n'isi ya, na-arịọ Chineke ka o nwee ike nabata ya n'alaeze ya. Ebere anyị bụ ka anyị kpọkọrọ ọnụ ebe a na Chineke ga-enyere si n'ekpere anyị n'ụbọchị taata nabatara nna anyị bụ Patricia n'alaeze ya. Na-ayọkwazi Chukwu n'isi ezinụlọ ọ hapụrụ ka a hapụ mama bụrụ ihe ga-ewetakwazịrị ha gaa n'ihu ewetara ha agamnihu n'ezinụlọ, hapụ ewetara ha nsogbu. Ka Chineke gaa n'ihu na-anọnyere unu. Ihe ọbụla mama kwesịrị ịdị na-ahụ ka Chukwu gazie n'ihu bụọrọ unu nne na ezinụlọ. Ka Chineke jikere ime gaa n'ihu gọzie anyị, anyị bụ ndị gbakọrọ n'ikpere nwanne anyị ekpere, ma nyekwesị anyị amara nke anyị ga-eji kwadobe onwe anyị maka ụbọchị nke anyị, ka ọ hapụ abịakwute anyị na mberede. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ. Ekpere nke ndị kwere. Ka anyị were okwukwe na ntụkwasị obi kpọkuo Chukwu nna anyị onye dị ebere, onye si n'ọnwụ kulite nwa ya bụ Jesu Kristi, ka onye ndị dị ndụ nkasi obi ma nye ndị nwụrụ anwụ ndụ na nzọpụta. Ihe anyị ga-aza Chukwu Gosi ha ebere ya, nye ha ngọzi niile nke si n'eluigwe, bịazie mechie ha ike ahụ na nke mkpụrụ obi, ma nye ha ezumike. O Ka anyị nabatazie isi. Ekene na Ka a zọpụta anyị na ọgbọ niile a nwere na nsogbu niile, were nzube dị nsọ na-atụ anya ndaghachi onye nzọpụta anyị, Jesu Kristi. Ka nje anyị hapụrụ ozugbo Chineke njọ, gị wee dị ndụ na-achị ebighị ebi ebi. Udo nke Osebụrụwa dịrị unu. Lee onye kpochapụrụ ụwa. Ha dị ngọzi pụta oriri nke atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chebere anyị na ndụ ebebe. Otito dịrị Jesu. Ọ dị mmasị anyị na-atụ mmadụ niile anyị na-atụ oriri dị nsọ ụsụsọ nke ndị Katọlik ndị kwadoro ụgwọ n'ọkwa masị ome nke ime ebere. Anyị ka ọ dị dịka ezigbo ndị otu Kristi.